Igbo abalị ọma nọ kakwanụ nka unu anwụchula gerenụ akụkọ ụwa nke taasị n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. Taa bụ Tuesday abalị 26 n'ime ọnwa mbụ afọ 2021 ma bụrụkwa ahịa eke. Ọrụ nchekwa bụ ihe dịrị onye ukwu na onye nta ka anyị gbakọta aka ọnụ kwalite udo n'ịdị n'otu ma tọghapụ tigbuo zọgbuo. Na mbụ gere n'isiokwu anyị ji mere akụkọ. Udo n'ịdị n'otu ejirila nwayọọ na-alachite na mpaghara Orlu dịka Akanachi steeti Imo kwupụtara ọnọdụ nyapụtara ezi na kansụl ọchịchị enwere na ya bụ ogbe. Ụlọọrụ NECO etinyela ụbọchị ọhụrụ ọzọ ọ ga-ebido ya bụ ule nke afọ 2020. Anyị ga-ewetakwara gị akụkọ nke kwuru na otu APGA agọrọla aka na ụkwụ ha gbasara kepụkepụ a na-aga n'ikuku na Akanachi steeti Anambra tọrọ ịchọhapụ otu APGA ma bagide APC. Ugbu a tozie ntị gị n'ala ka ị nụrụ akụkọ anyị ndị a na ndị ọzọ n'uju ya. Ọka akụkọ nke taa bụ m Obinna Chineke. Onyeisi gburugburu ụlọ ọrụ ndị uwe ojii n'ala anyị Naịjirịa bụ Maazị Mohammed Adamu adọọla ndị uwe ojii aka na ntị bụ ndị ji igbochibido okporo ụzọ dịka ogbe ebe a na-akwụsị ma na-enyocha ụgbọala ka ha si na ya pụọ ma ọ bụ ji aka ghọrọ ntaramahụhụ. Nwa amadi ya bụ onye mbụ n'ụlọ ọrụ ndị uwe ojii kwupụtara nke a dịka ụlọ ọrụ TV na-agba ya ajụjụ ọnụ kwuru na onye uwe ojii ọbụla aka kpatara na site na ya bụ agwa imechi ogbe n'aha ebe a na-akwụsị ma na-enyocha ụgbọala ga-eji eze ekwe mere. N'ịkatọ ya bụ agwa kpamkpam, Adamu mkpughere na ụlọ ọrụ ndị uwe ojii ehiwela otu ọtawa ike ga-amụrụ anya ka azụ ịhụ na ndị uwe ojii sonyesiri ike na ya bụ ọkwa bụkwanụ nke o kwuru ka onye ọbụla ghara igbochi okporo ụzọ n'aha ịkwụsị ma na-enyocha ụgbọala bụkwanụ nke nwa DC kpọrọ checkpoint. Nwa amadi gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ọtụtụ ụmụ amaala anyị enwetala mkpesa site ndị megidere ya bụ atụmatụ bụ ebe a hụtara ndị uwe ojii na-egbochibido ogbe ndị mmadụ si agbafe n'okporo ụzọ ma gaa n'ihu ịnapụ ndị mmadụ ego. N'ịgbakwasị okwu kpọmkwem na arịrịọ ụmụ amaala anyị bụ ndị chọrọ idebanye aha maka ule SSC nke afọ 2020 bụ ndị ga-ele sọsọ ha ka enyetukwu ahụ ohere idebanye aha. Ụlọ ọrụ National Examination Council NECO na mkpirisi bekee etinyela ụbọchị ọhụrụ maka ya bụ ule. Si n'akwụkwọ ozi si n'aka onye isi oche ngalaba mgbasa ozi na mmekọrịta ọhaneze nke ụlọ ọrụ NECO bụ Maazị Aziz Sani, ụlọ ọrụ NECO kwuru na ule eyiburu gara amalite n'abalị mbụ nke ọnwa Febụwarị afọ 2021 ga-ebidozi n'abalị asatọ nke ọnwa Febụwarị afọ 2021 ma kụrụ ọnụ n'abalị mbụ nke ọnwa Maachị abalị iri nke ọnwa Maachị afọ 2021. Ụlọ ọrụ NECO tikwuru aka na ndị na-eleghị ule n'ụfọdụ ogbe dịgasị iche iche n'afọ gara aga n'ihi ngagharị iwe Mela SARS bụkwanụ nke ahụtara n'ụfọdụ steeti kwesịrị ịmara maka ụbọchị ọhụrụ ndị a eyiburu ya bụ ule ma soro ibe ya lee ya bụ ule. Ozi a kpọkuru ndị niile nwere mmasị ịlụ ule ka ha hụ ụkpụrụ eji hazie ya bụ ule nke afọ ọhụrụ a n'ụkpụrụ dịgasị iche iche site n'igwe ọnyanwụ idido ụlọ ọrụ NECO bụ www.neco.gov.ng. Ileba anya kpọmkwem n'okwu metụtara ndọrọndọrọ ọchịchị na steeti Anambra, otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Grand Alliance nwa DC kpọrọ APGA na mkpirisi bekee ekwuola na enweghị eziokwu ọbụla dị na kepụkepụ a na-aga n'ikuku n'aka na-achị ya bụ steeti bụ Maazị Willie Obianọ na-achọ ịkụgbu oke ọkpa ya ma bagide azịza. Nke a na-abịa dịka kepụkepụ a na-agazi n'ikuku na Obianọ nwere ike ịchụgapụ otu ndọrọndọrọ ọchịchị APGA ma mafere na APC iji hụ na o soro kwango ndọrọndọrọ ọchịchị ịnachite anya ọgbanta vootu Anambra North n'ụlọ nzukọ omeiwu sineti ala anyị n'afọ 2023.
Obianọ bụkwanụ onye ahọpụtara n'ọkwa ọchịchị n'aha otu ndọrọndọrọ ọchịchị APGA n'afọ 2014 ka ọnọdụ ọchịchị ya nke ugbo abụọ ga-akụrụ ọnụ kpọmkwem n'abalị 17 nke ọnwa Maachị afọ 2022. Onye nchịkọta nakwa onye na-ahụ maka mgbasa ozi nke otu APGA n'ala anyị bụ Maazị Chinedu Obigwe dịka wepụtara ozi a gara n'ihu kwuo na enweghị atụmatụ ọbụla aka na-achị steeti a na-ama iji tọghapụ otu APGA ma bagide na APC. Gaa n'ihu kwuo na nwa amadi abụ Willie Obianọ ka kwụkwachim n'otu pati APGA ebe ọ gara n'ihu ịhụ na onye maara nke o riri sitere otu APGA nọchiri ya dịka a ga-eme ntụliaka ahụ n'oge na-adịghị anya. Ọ gara n'ihu kpọkụ ọha na eze ka ha leghara kepụkepụ a na-aga n'ikuku kwuo na ọ bụ ndị oji akpa eli ozu na-achọ igwuru ebe ha na-akụghị, ma gaa n'ihu kwuo ka elegara ya bụ kepụka anya ebe ọ mụtara ya dịka okpokpo asị chomo. Dịka anyị na-apụtụ na steeti Anambra, ngwanụ ka anyị ruo na steeti Ebonyi. Aka na-achị steeti Ebonyi bụ Maazị David Umahi akwụsịtụla n'ọrụ ụfọdụ ndị ọhọpụtara n'ọkwa ọchị dịgasị iche iche sere mpaghara Effium na Ezam, bụkwa n'ebe ahụtara ịkwafu ọbara na-arịba elu nakwa imebi ọtụtụ ihe akụakụ ihe enwenwe ruru nnukwu nnu naira. Mgbamgba tọpụrụ ọgọdọ gbara ọtọ dịka otu obodo bidoro ya bụ nsogbu ma gafere n'ọzọ, bụkwanụ nke ahụtara n'otu ndị kwe na ndị ekweghị, bụkwanụ nke otu jikọrọ ndị ọrụ okporo ụzọ n'ala anyị bụ National Union of Road Transport Workers na ngalaba ahụ. Aka na-achị steeti bụ onye kwuru okwu n'ọnọdụ ileba anya kpọmkwem n'okwu metara nchekwa nke steeti ahụ na ọgbakọ ezumezu nke nwere na Effium gara n'ihu kwuo na ọ kwụsịla ndị aghọpụtara n'ọkwa ọchị dịgasị iche iche bụ ụmụ amaala ahụ enwere nsogbu, ebe ọ gara n'ihu kwuo na ọchịchị ka dịkwa uchu ịhụ na udo n'ịdị n'otu bụrụ isi ahụrụ kwawa okpo. Umahi gakwara n'ihu kwuo na o chebirila ịkpọtụrụ ụlọ nzukọ omeiwu steeti ahụ iji hụ na a kwụsịrị ọtụtụ ndị ahọpụtara n'ọkwa ọchịchị bulitere ya bụ ogbe ma tie aka n'ala dị n'ire imekpa onye ọbụla ahụtara n'aka ya dị na ya bụ ịkwafu ọbara ahụ, ma rụtụ aka kwuo na enweghị nsogbu ọbụla kwesịrị ịta isi ụmụ amaala Ebonyi n'ụdị ọbụla. N'ịgakwa n'ihu n'okwu metụtara nchekwa, dịka ahụtara nsogbu tọpụrụ ọgọdọ gbara ọtọ na mpaghara Olo, bụkwa n'ebe aka na-achị steeti nọrọ kwupụta ọnọdụ onye apụtara ezi iji hụ na ewechitara udo n'ịdị n'otu. Akụkọ gara n'ihu kwuo na ọgbaghara abụkwanụ nke tikapụrụ n'ikuku bụla nke na-atala ọtụtụ isi mmadụ ma mebie ihe akụakụ ihe enwenwe na mpaghara ahụ. Aka na-achị steeti Imo onye nọrọ ụnyaahụ dịka e nwechara ọgbakọ ileba anya gbasara ya bụ njinji nke na-eji na mpaghara ahụ nọrọ kwupụta ọnọdụ onye apụtara ezi iji hụ na udo n'ịdị n'otu lọghachitere ma were oche ya dịka ọ nọbụrụ na mbụ. Ọ gara n'ihu kpọkuo ụmụ amaala Olo bụ ndị bi n'ogbe ahụ ịga n'ihu na ihe ha na-achụrụ ma gaa n'ihu kwuo na oge a họpụtara ga-abụ oge onye apụtara ezi, bụkwanụ nke o kwuru ga-ebido kpọmkwem n'elekere 6 nke ụtụtụ ma ruo n'elekere 6 nke uhuruchi ka ha gaa n'ihu irube isi nyere ya bụ ọkwa, ebe o kpughere na isi ahụ kwa ọkpụ nyere ya bụ ọkwa bụ ịhụ na udo n'ịdị n'otu lọghachitere na mpaghara ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke ị na-ege nke na-abịara gị n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. Mgbe anyị ga-alọghachite azụ, anyị ga-ewetara gị akụkọ ndị ọzọ yiri odo. Gaanụ n'ihu ige anyị ntị.
ma na-aga ma agarubeghị igbo nwere m si na ije ka bụkwa ọgịga ka anyị garụ n'ihu wetara gị akụkọ ụwa ndị ọzọ fọrọ afọ. ugbu a gerezienụ akụkọ azụmahịa. ọchịchị etiti ekwuola na o chebirila itinye ụmụ amaala anyị bụ ndị na-agụchapụla n'ụlọ akwụkwọ dịgasị iche iche dị 30,000 iji hụ na ha gbatịpụrụ aka ha ma nyere ndị ọrụ ubi aka n'obodo dịgasị iche iche gba gburugburu n'ala ndị Naịjirịa. ọchịchị gara n'ihu kwuo na o nyela ụmụ amaala anyị ndị dị 20 ọnụego dị nde naira 30 bụ 30 million iji hụ na ha kwụrụ chịm ma wepụta ụkpụrụ dịgasị iche iche a ga-eji gbatịpụ aka n'okwu maratara ọnọdụ akụkụ ubi na ịkọ ọrụ ubi n'ala anyị, ebe o kwuru na ọ bụ ụlọ ọrụ na-ahụ maka ọrụ ubi bụ Bank of Agriculture kwadoro ya bụ atụmatụ. onye ode akwụkwọ ụlọ ọrụ na-ahụ maka ọrụ ubi nakwa ịkwalite ala n'ala anyị Naịjirịa nwadisi kpọrọ National Agricultural Land Development Authority bụ Maazị Paul Ikonne dịka o nwere mkparịta ụka n'etiti ndị nta akụkọ gara n'ihu kwuo na ụmụ akwụkwọ ndị agụchapụrụ n'ụlọ akwụkwọ ka a ga-akwado n'ụzọ dịgasị iche iche iji hụ na ha tinyere oke nke ha na ihe gbasara ọrụ ubi gbaa gburugburu n'ala anyị Naịjirịa. ọ gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na onye isi ala Muhammadu Buhari dị uchu n'ebe ọ dị ukwuu ịhụ na ọrụ ubi bụ isi ahụrụ kwa okpo n'ala anyị bụkwanụ nke o kwuru ga-echiketere ọtụtụ ụmụ amaala anyị ngwugwu ọma. Paul Ikonne gara n'ihu kwuo na ya bụ atụmatụ chewere ihu n'itinye ọtụtụ ndị gụchapụrụ n'ụlọ akwụkwọ n'ala anyị na ngalaba ọrụ ubi tinyekwara ngalaba agụmakwụkwọ dịgasị iche iche nke gụnyere sayensị na nka na ụzụ bụkwanụ nke o kwuru ga-enye aka n'ebe ọ dị ukwuu ịhụ na ọrụ ubi buru kpoo n'ala anyị. ngwa gerezienụ akụkọ si mba ofesi. dịka a na-emerube afọ 10 a na-akpọ ọgbụgbọ oku ka ebelata ịtụ mmere ngwa ọgụ na mpaghara Ijipt. mba Ijipt akpọkuola otu United Kingdom ka ọ kwụsị ya bụ atụmatụ bụkwanụ nke o kwuru na-etinyela ọgbaghara na mba Ijipt. ozi ya gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na ndị agha ọlụọla nke mba Ijipt ewere ya bụ ohere kwafuo ọbara ma mebina ọtụtụ ndị mmadụ bụ ndị na-akpọ ọgbụgbọ oku ka enwee ọchịchị ọma kamgbe abalị 18 bụkwanụ nke ahụtara bụkwanụ nke otu onye ama ama bụ onye na-esi eme n'ala ịhụ na ewefere ọkwa ọchịchị bụ Maazị Hosni Mubarak ka ọ dị ugbu a bụ onye isi mba ahụ agala n'ihu ịkpọku otu mba United Kingdom ka ha gbaa mbọ hụ na ha kwụsịrị ya bụ inyefe ngwa ọgụ dịgasị iche iche. akụ gara n'ihu kwuo na otu United Kingdom kwadoro akụrụngwa eji alụso ọgụ bụkwanụ nke dị 297 na ụma 6 bụkwanụ nke ọnụego ya ruru ya bụ ọnụego n'ọdị dọla. gaa n'ihu kwuo na nke a emeela ka e nwee ọtụtụ akụrụngwa eji alụso ndị mmadụ ọgụ na mpaghara ahụ. kamgbe nwa amadi ya bụ onye a mara amara bụbụrụ onye isi ngalaba na-ahụ maka okwu nchekwa bụ Abdul Fattah al-Sisi gbaratara n'ọkwa ọchịchị, ụlọ ọrụ mba Ijipt agala n'ihu kwuo na ihe a na-alụsozi ọgụ ugbu a bụ otu ha ga-esi nnapụta ndị agha ọlụọla akụrụngwa dịgasị iche iche nke eji alụ ọgụ nke dị ha n'aka kpọmkwem na mpaghara ọdịda na mpaghara ugwu Sinai. ọ gara n'ihu kwuo na ọtụtụ ụmụaka na-efu efu ebe a gbara ọtụtụ ụlọ ọkụ ma katakata nọzi n'ebe niile. a gara n'ihu kwuo na ihe mere nke a bụ site na ikikere nyere ọtụtụ ndị mmadụ ibu ngwa ọgụ na ya bụ obodo. Igbo ndị ọma gere ntị, ọ bụ otu akọ ha anyị n'ọnụ n'oge akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. ma tupu anyị ala nụ gewo n'isiokwu ghọrọ anyị akụkọ. na mbụ anyị mere ka ịmata na udo na-eji n'otu na ha lọghachitela azụ na mpaghara Orlu dịka aka na-achị steeti Imo kwupụtara ọnọdụ nyapụtara ise na ya bụ obodo. anyị mekwara ka ịmata na otu ndọrọndọrọ ọchịchị APGA nke steeti Anambra agụrụla aka na okwu ha kwuo na onweghị atụmatụ ọbụla dị n'aka na-achị steeti ahụ bụ Willie Obianọ na-achịtụghapụ otu ndọrọndọrọ ọchịchị APGA ma bagide na APC.
na mmechi anyị wetara gị akụkọ si mba ofesi nke kwuru na mba Egypt akpọkwuola ndị otu United Kingdom ka ha kwụsị iresi mba ahụ ngwa ọgụ bụkwanụ nke ọ hụtara na ndị agha ụlọọla na-eji ya akwafu ọbara ma na-ala ndụ n'iyi na ya bụ ogbe. maka ozi ndị ọzọ dị oke mkpa ziga ya n'igwe ọkụ anyị na www.darlinfm.ng. n'aha Ucheọma Sophia Folabi bụ onye dere akụkọ a, na mụ onwe m onye tụgharịrị ma gụpụtara gị n'asụsụ Igbo bụ Obinna Chineke na-asị oji ngaji eri chetakwa onye ji aka. Igbo ọma nụrụ olu m, gaanụ n'ihu ị ga-anye ntị dịka na-eketere gị ọtụtụ ngwugwu ọma ndị ọzọ ị na-egekwa na-esochi anya azụ. Unu anwụchula.